Ugwumba Igbo Igbo daalụnụ. Ọ bụrụ na kịta bụ izizi na-esonyere anyị ihe a bụ ime obi bụ nke anyị na-ewetara unu n'Ugwumba TV ebe ahụ anyị na-eji asụsụ Igbo wee na-ekwupụta etu o si dịrị anyị ọ bụ ndị Igbo etu ọ ga-esi dịrị anyị mma etu anyị ga-esi mee nke anyị na-eme ọfụma ka anyị meta karịa otu anyị ga-esi duo onwe anyị ọdụ na nke anyị na-ada emeta ọfụma. Ihe a bụ ime obi obi ndị Igbo obi eziokwu. Anyị ga-agbapụ ya ọsọ maka na n'ụbọchị taata na enwere ihe anyị ji bịa. Enwenugo etu isi nnọkọta cheta ihe gbasara ndị Igbo anyị na ihe gbasara ụmụ okooko afọ a na-eto. Otu nwoke na onye Igbo anyị bi na Lagos bụ ihe gakwuru ndị Yoruba ịma mgbe ụfọdụ ifu ndị onye a sị enweghị nke zara Alakosi of Lagos, onye nke zara Babatu of Ikorodu, aza nka ndị be anyị na-abụ azacha nke Igbo azatakwuo afa Yoruba zata afa ebe ọbụla ebe ha nọ echichi ọbụla dịnụ. Ya bụ na ofu n'ime ha gara ka otu ọba chie ya echichi na Yoruba. Ka eruru ebe ahụ ndị kabinet wee na-echesi kedu ha afọ a ga-enye nwoke a, kedu afọ a ga-enye o wetago ego mmego ihe o kwesịrị ime, kedu afọ a ga-enye ofu onye Yoruba wee sị site na afọ agwụna ya bụ gịnị tọ ama erufuru m etu echiri sụọ ya ya bụ enwere ihe ka m ghara imebi asụsụ mmadụ, enwere etu esi sụọ ya bụ ihe ọ pụtara bụ na afọ agwụna na afọ a ga-enye na echichi a ga-enye na ha egecha na nke ọbụla. Nwoke a wee ozugbo ọ nụrụ ya asịsị kpọọ ya baa ya afọ ahụ apụta nwoke ya bọọ ya ego n'ụdị na anyanwa bụ onye nwetara echichi ikpeazụ na-enweghị onye ọzọ a ga-enyezi echichi na echichi na nke ya bụ ejecha ọgwụ na echichi Yoruba. Ọma ha nọ na fụzi afọ a ga-enye afọ a ga-abịa gbasara eji baa ya afọ ahụ. Biko ka anyị bido n'ihe gbasara izu one mone gara aga ka a gara nwee nsogbu na mba South Africa ebe ụmụ afọ be anyị ndị be anyị chọrọ etu a ga na-esi na-achịkwata onwe ha wee sị na ha ga-akpọ eze Igbo. Ya bụ eze Igbo bụ ihe butere nsogbu n'ala Igbo. Ya bụ eze Igbo bụ ihe butere nsogbu na mba South Africa ebe ọtụtụ n'ime ha siri kee ka ndị mba ga-eji bịa nwee eze na be ha wee bido tikpọwa ọdawa dịka anyị mana ọ na-ada. Ebetike ndị Igbo onye otu m nwoke tegete onye nke m ekenekwe m nọ eze na ka ahụ eri aja anyị ga-atọtọ ngịga. Biko anyị chọrọ ka anyị tinye ọnụ ihe gbasara echichi dị iche iche ndị Igbo anyị na-echi onye aza nka onye aza nka ọ kachasị eze Igbo a na-aza ugbu a. Kedu etu isi fụ ya bụ ihe iche na ọ bara ndị mmadụ uru, oche na ọ bara anyị ọ bara uru ka ndị Igbo na-aga atinye aka na ụmụ ihe ha? Nke bụ eziokwu ndị anyị kere m ịjụgodo kelee uru eze Igbo bara onye ahụ ma ọ bara ndị Igbo bi that place maka eze Igbo bụkarị na diaspora nwere ka ọ bụ ndị bi Warri, ndị bi Lagos, ndị bi kelee uru ọ bara ha. Ọ na-abụ onye chọọ ịgba ngwa ahịa bụ na onwe ha ego eze Igbo bi ya ka ọ na-abụ eze Igbo chọọ iri nri ndị constituency atụọrọ ya ego ka ọ na-abụ onye nwee police case eze Igbo apụta sọlvụọ ya kedu uru ọ bara ha. Emechaa ka nza ajụjụ ahụ. So ihe m chọrọ ịma bụ achọrọ m uru ọ bara kpata ha ji waste that kind of money. Sometimes a na-azọ ya bụ eze Igbo a na-espend ego karịrị ego eji azọ PG maka na a na-azọ PG nọdụ ka na-azọ local gọọmenti ya ma ndị Igbo mere everything ọgala ọnụ, a na-akpakwa ụzọ ọgala ọnụ, ị na-ekupụta nwa ọgala ọnụ, ijekwa ịnụ nwaanyị ọgala ọnụ. Ọ bụ n'aka ndị Igbo ka e bidoro sedat na a na-enye girlfriend ego ji bụ beauty enwe ihe kpọrọ ya nya ụfọdụ modli ka na-akpọ ụfọdụ ihe enweghị isi ọ na-eko dị ya n'aka ka nzuzu ka anyị na-ezuzu. Nwanne m nwoke asị nkwa asị ngara anyị nwere nsogbu wee for that particular one ebe aka nsogbu anyị bidoro. Ọ dị mma. Ihe gbasara o nwere ajụjụ jụrụ ka nsa agha ama mgbe e bidoro ya bụ ihe gbasara eze Igbo mgbe ọ ka bidochara ọfụ inenekwa anya enwere uru ha na-aba maka na mgbe anyị bidoro Ugwumba ọfụ na 2010 maọbụ tupu mgbe aha mgbe anyị ka na-emerụ ndị channels ndị ọzọ dịka ndị AIT Ogene TV dị na AIT. Ndị a bụ ndị eze Igbo ọ kachasị na Lagos a bụ ndị na-eme ịwa ji afọ ọbụla. Ha bụ ndị na-eme mmemme ọdịnala ka obi si n'ala Igbo kpọrọ mmanwụ
na ọtụtụ ihe dị iche iche eji marụ ndị Igbo shie ndị Igbo gosi ụmụaka anyị etu esi mgbe ahụ ọ na-atọ ụtọ nụ dịka na eze Igbo Lagos na-eri ji ịkpọrọ ụmụaka gị ebe ahụ eruo ebe ahụ ụmụaka ga-afụ mmanwụ fụ ụmụ ọtụtụ ihe ndị Igbo mgbe ahụ esetacha ya ndị mmadụ ọ masịka ha na-eme ihe na kema na nsogbu ndị be anyị nwere bụ ihe anyị na-eme igosikwana na ego dị na ya maka ọ bụrụ na igosi na ego dị na ya achụpụghị ebe ahụ mgbe eze Hyacinth Ọhazulike Mkpume ka dị ndụ mgbe o bidoro ụmụ ihe ọ bụghị na onye bidoro ya kama na mgbe ọ bịara zawa eze Igbo Lagos o wee mee ya okwu wee kwuo ọ bụrụ ihe a na-anụ ha ebe niile emegidere Jonathan ịmana ndị AD mgbe ahụ bụ ihe na-achị Lagos Jonathan dịka nwanne anyị nwoke wee bịa ebe ahụ o zitere nwunye ebe ahụ ihe na-etinye President Jonathan mgbe ọ bụ president wee bunyegasị ya ụmụ ngwongwo dị agha bunye ma ụgbọala okwu wee daa ọtụtụ ndị mmadụ pụta eze Igbo nke ofu bụ na echie ya eze Igbo ọ bụrụ na ịbụ na steeti ị nwere ike ị na-aja echizi ndị lokal gọọmenti a na-echizi dịka ndị kanselọ etu ha ka a si echi and echichi ọbụla a na-echi nwere ihe a na-eweta eji eme ya bụ echichi ya bụ na ebe nsogbu na ọbanye bụ na ego bịara dị n'ime ego bara bata n'ime ndị ebe anyị fụzie na ego dị n'ime wee chọzi igbu onwe ha n'elu maka ihe ọbụla ndị Igbo na-eme ego dị ha na ya mara na ọma mbụ ofu onye ga-abụ onye ndu ebidozie zọgburitewa ọtụtụ ndị mmadụ dịka m maara na Lagos na ọtụtụ ebe na Naịjirịa maka esoro m ha ọtụtụ mgbe ahụ esoro m ha nke ọma mgbe ahụ ọtụtụ ndị mmadụ ebidozie zọwa irute dịka na Ikeja nwee eze Igbo Igbo na ịtọ ndị nke ọzọ enwere ndị otu pụtakwara soro si na ọha bụ ihe kwesịrị ịdị na-echi eze Igbo ndị eze si na ọha bụ ihe kwesịrị ịdị na-echi maka ụmụ atụrụ na-ebunye ya na-ebunye ha ụmụ ego a na-eweta eji eme ihe na echicha ebe a na-aga echi eze Igbo na Ghana na-aga echi eze Igbo na steeti ọbụla kọntrị ọbụla ma obodo oyibo gasị a na-echi ya bụ eze Igbo ha nwee otu dị formidable otu abụkwa otu eji egwu kama na ọ bịaziri bụrụ na ndị ekperima bịara dọgharị ya bụ ihe wee take over ebe ahụ ka nsogbu nọ dị kịta ọ dị ka gasị na ndị Igbo anyị ewepụ n'anya n'ihe gbasara eze Igbo ha imirikiti n'ime ha bazie politiks like ịpụta na ndị Igbo na APC Lagos ndị juru ya bụ ndị a na-azagbu eze Igbo ụfọdụ ebugharịa n'ihe eze Igbo ha na-erizi ma jiwa na-eri onye ọbụla fesizie ihe na ya bụ na nsogbu bụ n'okwu mgbakwunye bụ oke afọ otutu oke echichi dị ndị be anyị n'ahụ etu anyị na-esi kedu value anyị na-enye na a na-etoghu nke a ụfọdụ na-enwecha afọ 10 mgbe ahụ Oliver Dịkokwe na-akpọ egwu bụ ọkpọgide ofu onye afa dịka ị na-asị onye nke a ọ bụ CBN na bankị ego ka ọgịnị a na-eche na enwere ebe ọzọ mana ebe ha nso ifu na enweghị ebe ọzọ ọ dịghị anyị n'ọbara ka ọgịnị ụmụ oke echichi a ofu onye tupu itinye ọnụ n'okwu ofu onye kọrọ m akụkọ na ofu onye Igbo rụrụ ụlọ tupu anụ ọgụ ofu onye Igbo rụrụ ụlọ na Calabar rụchaa ya rụọ the best house na that area niile gaa n'elu ga dee ya Calabar shut up ruka ebidoro ọgụ ya wụ nọmba akụtụrụ maka na o butere ha mkparị so nach biko ụmụ oke etumu aha okomoko ọ dị anyị n'ọbara ka ihe anyị mụtara amụta ka ọ bụ ihe anyị ji eme pakeji ajụ ejuru bụ na nwata onye ahụ nọ ya echi ọzọ ndị na-emekarị ihe abụọ ndị dị unfortunate kpata ego maka onye abụrụ na ọ ga-echi ọzọ mechaa chi ọzọ ọ gbagide eriri ọzọ ọ bụrụ ya n'ikpere so the thing mgbe that na farmer aghọtara that na the more na-ebupụta onwe gị ka na-alapụta onwe gị now it's established that na oke afọ na-egbu nwa nkịta maka na fụ bingo na-etu ya bingo the German Shepherd, bingo the pursuer, bingo pursue curfew o wee chọọ onye ohi bụ AK-47 peace maka oke afọ ka a na-etu ya so until we understand that na o nwere ife dị na afọ niile etucha gị ya ka a na-etu ya ka a na-agbara ego gị maka ije kịta ụmụ ndị agba hype men ije klọb ndị hype men gbara gị aka ego ihe eji wee kwụ ụgwọ ụlọ
i were ụdị ndị hype men anapụghị ya ije okeshọn nkịtị elu ebe ndị MC na-etu afa nwoke nabata Ugwumba TV Ugwumba worldwide onye je etugide gị afa ịtụtụrụ ego engagement iji wee bịa jechaga ya gbara aka mba na-akwado n'oge ọ na-abụrụ emego ofu onye nwoke na-eti egwu ọfụkwa ya na asị m nna bịa enwere mma nke injinia na akasị imekọta na agwa ndị mmadụ na nọ ebe a maka ikpowa ahịa na ọgbọ ebo trazaduru ka ihe dị n'ime ka ndị mmadụ ghara ịbịa chee na ofu ihe na ka onye bujere m akpa ego nkekwa na-anaji mba gị na awa ụgbọala m na-anaji ụmụaka akwụche m ụzọ si mgbete isi biko nyekwere onwe ya ka nyere m aka adịghị ama ama ndị be anyị na oke echichi epetike ka mgbe ka anyị bịa na mpaghara ọzọ nke ya bụ nkata afọ ole gara aga ka ofu onye ezi Igbo na Lagos kpọrọ m sị m Ugwumba maka ọ na-akpọ m Ugwumba ọ sị m afọ gị a echidiri echi igbupụkarịa mbe ndị ezi Igbo ọ gwara ndị mmadụ fụrụ mmemme anyị na-eme na-akpọ m Ugwumba na abụghị m mgbe m gara chie ya dịka na echiri m echi ọ sị m na ị ga-abịa na ọ bụrụgodo ebune ka egbupụ ka emena okwu nke mbụ ukwu ya mbọsị nke Igbo afụkwa ọzọ kwukwata ya nsị eze Igbo akwụfere echichi a ma Ugwumba ma ihe niile ụnụ zawanụ the only thing bụ na agbara m mbụ na anyị kpọrọ Ugwumba the pride of the Igbo nation na ihe anyị ga na-eme bụ ihe ọbụla ga na-akwalite Igbo ọ na-emekwa na anyị na-eri anyị nri na ahụ bikọs e nwere ụfọdụ ihe ọbụla bụ anyị cheche etu anyị ga-esi wepụta ya dịka news asịrị ụmụ gossip news a ọgbankwe m omume bikọs na ana m asị ka Ugwumba ga-eji tinye ọnụ n'ihe asị mba ka anyị mewe ihe ga-abara sọsọ ndị Igbo so ya bụ na ama m eji m ohere a na-agwa ka ndị mmadụ mara na echikwe m Ugwumba echio afọ m bụ Mike Onovo ịkpọ m Mike Azangi ịkpọzie m Ugwumba ama m na etu anyị nọkịta mkpọ ghe petike ị ga-azụnye m bọtụ na abịa na joint azan ga maka na ibe friend ha maka na etume petike so ntu ke kwere iji na petike na etugo na afa ka ọ pụta na no ga eti aka na tipa bụ aja na na-etu afa ngọrọ hapụ ma na-etu n'anya ọ gbasa adụ m ife etu isu eche ihe ngwara gị bụ nke dị m mma ntu oyi mara gị fụ as a friend enye gị ononu inoda mana ọ bụrụ na epetike ndị Igbo nye m mmanya ma ọ bụ gbopịa ọbara ị mara dat na ọbara ya pụ m na ahụ ma ọ pụ anyị n'ọnụ o nwere ihe ikwu na mbido along the line chọrọ iti ọnụ maka mgbe ndị eze Igbo na-awa ji ndị Igbo ka njụ ụnụ ji a na-awado na Lagos ma ọ bụ na London ebe ka a kọrọ ya ịwa ji bụ ji kọrọ na fam gị ka ọ ya bụ oge ịwa ji luo eje kọta ya a na-eji inspekshọn enwe tim eje kọpụtasị onye ndị nwere nnukwu ji enye prize ọ ije na fam gị kọta ji ịwa ji n'otu ji onye Hausa kọrọ n'ugwu Hausa ije n'ahịa jegorie ịbata isiri na awa ji ị na-awa ji kọrọ mba epetike ekweteghị m na nke anyị na-ekwu kwopino nke na-ekwu nna m chebe akpa ka m gwanụ gị echiche nke m echiche nke m bụ na Jizọs na onwe ya sịrị na-emenụ nke a na ncheta nke m mgbe ọ sịrị na bred bụ ahụ ya na wine bụ ọbara ya onweghị mgbe anyị ji ga bọta anụ ọhịa na-ata so ihe a na-eme bụ ọ symbolic na igosi ụmụaka na-ekwe etu esi eme ya na village ebe ị ga na-ekwu nke ọ na-adaba bụ na ndị Igbo nọ n'ala Igbo enwere ndị na-eri ji second week of August enwere obodo na-eri ji second week of August every year iwu ka ọ bụ na second Saturday of August na ha na-eri ji mana mgbe ụfọdụ ji ha na-akọ na be ha akabeghị aka ọ nke ndị kọrọ n'oge nkekwa aga gote ji ndị Anam ndị na-akọ ji n'oge ndị nọ n'ikpere mmiri ewere ya mee ya na mere mmemme ihe bụ na n'uche nke m bụ na ha ji ihe a na-akụziri ụmụaka ma ọ na-erotere anyị na anyị bụ ndị Igbo site na emume erim ji ya bụ ekwedoghị m nke anyị na-ekwu na ọ bụghị na emeji okwu ebodatara ọ bụ na achị iri ji ọ bụ na ji ụnụ kọrọ adịbụghị ụnụ ekụzighị iri ji ihe ọ na-eme bụ akagharị ya bikọs na nwantị mgbe ihe na-ekwu symbolism ihe na-nwere significance na ndụ anyị emmanuel nwere something wrong with the land ọ bụrụ na unu cheki dat na ji ha adịzi matured na August like most side na Idemri first Saturday ka eji eri ji na du na Igbo already unu echeki time dị convenient time ji go matured maka na ihe ị na-ekwu ije goro ji ị na-ekwu nke ndị Anam ka bụ nke ndị Igbo ke maka ndị eje goro ji ndị Hausa iwedịrị ndị Hausa waa ya asị na nga ịkọrọ ji ka ọ gịnị ị na-awara ya ndị Ana ka na-awara ya ndị enu
hapụ ya na ikekwe mbọsị ọzọ anyị atinye ebe okwu na enwere ike anyị ga-enwepụta ohere ka anyị mee ihe gbasara ịwa ji ka anyị ghara ikpufu akọ na uche anyị n'ebe anyị nọ tata maka ikwu ya aga m asị gị mụ akwanyekwuru na onye ọbụla kwesịrị ịdị na-awa ji ọkụ pụtara mana ịmago na ịwa ji chere maka nke ikwuru iri ịbụọ onye ọbụla mba abụ na ịchọghị iyi ezumike hapụ na nnekwe mmanya biko m gwara ịtọ aka m isi Ugwumba go ahead ya bụ na ọ bụrụ na ọ kachasị kịta enwere ọtụtụ ụzọ esi akọ ji nke afọ nke gara aga ngosi ji nkọrọ na akpa ka nkọrọ ya ntinyecha ya n'ime akpa tinye aja n'ime akpa ha ọ gbagonite enwere enyi m nwoke na-abụ ọ nọkọta ha rie ji n'ezi ma ọ bụrụ na o jighị ọkụkọ rie ji n'ime bie ihe a niile bụ ihe eji erotara anyị na anyị bụ ndị Igbo ọ bụghị ikpere arụsị mana ebe anyị na-atinye anya ka anyị ghara ịgate aka bụ na ọtụtụ ndị Igbo jizi ihe bụ echichi ofu anyị rụdoro aka n'ihe gbasara dịka eze ndị Igbo a bụ na imirikiti obodo dị iche iche o butegoro ndị Igbo nsogbu ebido gbawa shọpụ ndị mmadụ ọkụ na ị chọrọ ibido Igbo ịma mgbe ndị Lagos bịara tinye ọnụ n'ime ọ gbasaghị ha mgbe a na-eme ya na mbụ ha jikwu ya merụ ihe na ibu na ama m na Fashola gara na nke eze Nwachukwu chie ya echichi eze Nwachukwu na-aza eze Igbo Lagos eze Mkpume na-aza eze Igbo Lagos kama na Mkpume bụ PDP ndị nke ọzọ bụ AD ya bụ ndị APC kịta mana mgbe o rụziri ka a ga-asị na ha na-enecha na enwezi uru ndị a na-aba maka na ọ na-abụ onye ha ego amazụ ọdịtin n'ọrụ ọgụ n'elu ha tinyezi aka si mba na enwezi ịma nwa eze n'obodo a n'ịma o bido bụ ọgụ ahụ bidoburu n'aka ndị ọha na eze shiri mba na ihe a ga na-enwe bụ onye ndu ama mgbe eze ile ụmụ anya na-anụ ya bụ ọgụ nugide ọdụka ike Mkpume karịa mgbe ahụ ike gwe Rochas bịakwuzie sote nwoke a napụ ya ọchịchị mentabemo mana ihe anyị na-ekwu bụ na oke afa na-eto nwa nkịta afọ dịka Epetike kwuru ịtụkarịa nkịta afa ọsị kedu ebe agụ nọ bịapụta ka anyị na-ewanye na ezo nwere ka ya nwere nkịta ewere emesu ya abịa agụ enwere emesu ya so na ọtụtụ afa ndị be anyị na-aza ebe ọ bụla ịfụrụ ndị be anyị ọ bata ha na ihe na a na-etu ya ọkwụ ọsọ ekere eze a na-etu ya nta etu eme onye ahụ a na-eko enwe nke a na-akọrọ m one boy goro ma wife ahịa na credit a na-ekwu etu nna nye m ego m 100 and something thousand ọ bụrụ na this boy na-eke mmanya atụ 3 cartons 4 cartons na a na-aṅụ mmanya na street ofu esi ejidesi ekwe ike gịnị ka o rutere uru a na-eto ya afa na-abụghị na o ji ụgwọ onwekwu ma shop na alaba ebe ọ nọ nwekwu ma shop na ụmụ ego ọsọ ahịa ọ gbatara ka ọ na-eji eme ihe na ya bụ amaghị m ka mmadụ ga-eji bịa koru ihe karịrị koru nkoko karịrị kpukwasị onwe ọgwa na ịkpọ m Ugwumba dịka Epetike gwere ịkpọ m Ugwumba chee na m ga-ebunye mmanya ma mbunyekwe mmanya ahụ echi ikwe m Ugwumba echi emekwe m ihe na ụdị n'ubi a jiri ya emenwe ihe na mana anyị ọ bụrụ na enwere ike ịtụ Epetike afa tutu ya afọ ọfụma o nwere ike ọ dachi ihe na ọ dachi ewe ego ị ga-eji mee ihe na so nke ọ bụla a na-eto eto n'otu nwunye ndị bụ ekene m na ọnụ anụ ihe Ugwumba okwu ma ebe ka na-ejekwa ife a bụkwa na maka na lot of things mebicha n'ala Igbo ụmụaka amazi just masị na Gen Z ka ndị okenye bakwu n'ime ya cause like this topic okwu na we can revisit ya ịwa ji ya o nwere tradition ifu ịwa ji ahụ na iji egote ji na ha dọtọrọ ma bee n'elu ana onwe ihe ndị anyị na-eme ịwa ji dị very wrong o nwere ka a na-awa ji esikọsịa onye ọbụla bụ ezigbo onye bụ na-awa ji bụ ji ahụrụ n'ọkụ eji mmanụ na ụkpaka eri ndị Igbo ukwu na-emekwa ihe ha na-awakwa bụ ji ndụ ka ha na-eji awa tupu ebupụtazie nke a hụrụ n'ọkụ wawariwe ha na-awa ikekwe ofu ụbọchị ihe na-abụcha ka ụna mta tradition ana o mere the next time a na-asị ụnụ sọjesere anyị tradition ihe bụ ime obi unu weta problem ha anyị etinye ọnụ maka anyị na-eme research consult china consult etinye ọnụ like anyị kwuru maka ịnụ nwaanyị enwere a lot of things na ịnụ nwaanyị ma ije gba nkwuo ma ije kụwa aka ma nke ya bụ ifu nwaanyị n'ụzọ I love you next time pụta n'ụzọ were nge gba ya anyị eti ihe niile ọnụ enwere usoro esi eme everything ka ndị Igbo ka e wetọ atọ
maka ihe ifokọta ya bụ anụ ha na nwaanyị nwe obere nọ toxic marriage nọ nke ọzọ nọ bụ aka eji bido a na-ajụ ese mmadụ n'ime ụnụ jụgoro ese bifee nụọ nwaanyị ụmụ gị adịkwara dị ịjụ ese bifee nụọ nwaanyị ajụ ese kedu be ndị a nne ya na-apụ ala nna ya na-apụ ala nne ya na-agwọ ọgwụ nna ya na-agwọ ọgwụ mana that topic before and that thing so this issue gara ite aka maka na mostly ịmara m ihe YouTube na ndị otu eme obere bibu n'ọdịlenti na-ekwu n'anya kwefere ezi Igbo uru mfuru ezi Igbo bagoro because o mehe njụrụ ọ avoided ya ajụrụ m ya kere uru ndị onye ezi Igbo ọbụla baalụ kọmuniti ya ọ na-eji polisi olu na ọsọ na-abụ ezi Igbo ọkụ onye eji iburu kabinet ọ ga-ejere polisi ebe kabinet ya ọ na-enweghị uru ọ na-erite nke a bụ onye klọb na gwa m uru ọ baalụ gị even igwe obodo gị kere uru ọ baalụ gị ọ na-abụ ịkọcha n'ihe o mebisia igwe enye gị ọzọ maọbụ gọọmenti bịa nyere onye aka isi ihe nchọka anyị ghọta na o nwere lot of things na-eme na be anyị ego na-espendi ya wọtụra because ego jizo ezi Igbo na ego ije maintain enterprise ị na-azụ iburu ezi Igbo lesi iburu ezi Igbo Lagos ịmanjeri nri na restaurant na moput o nwere toilet nsi eme ịmanje ṅụchara mmanya na outside because iyi go kongo sa hit na-eme gị and ihe na-agba ọkada ịghọta Gwumba biko ka anyị pịachi ha maka na asị m kwuo na iwe ebidogo iwe nkịta ọ dị mma Igbo daalụ ebetikesi na a na-ajụzi asị a na-ajụkwa asị kịta ka ebidoro ịjụ asị maka na ịchọ ihe ụnụ nwa agbọghọ ọbụla gaa na soshal midia handụl ya nene ụmụ ebe o mechara ụmụ pakeji ndị agha nene ụmụ ihe mgbe ụfọdụ a na-esikwa ebe ahụ fụ ofu ihe o echekwa ifu na were mgbe ọ na-akọbu ọnụ na enwere onye etu o si na-akparị ndị mmadụ ha niile socha na ịjụ asị kama ofu ihe mma gwara ịjụ asị dị kama na ọ bago dijital ị gaa na soshal midia handụl mara ọ bụrụ na onye na-akọ na ọ bụrụ na onye ya bụ ijikwana na Okechukwu na-abịara gị na ama onweghị ohere ịna na be unu si na ọ maghị onye bụ maka ọkụkọ ọbụla na-ga-abụ oke na-esi n'akwa a ga-amatakwa soshal midia ahụ ebe anyị na-ịfụhụ ka kedu afịa amụpụta ka amụpụta ga-arịmena agabụpụtara ya ebe ọ na-esi ihe na 2023 ka ị mara na kịta na everything abago dijital adịkwa ama biko anyị chọrọ ịpịachi ọnọdụ anyị nwee na-asị biko ka ihe ọma mere onye mere ibe sonyere anyị na mgbe ọzọkwa n'oge ime obi bụ nke na-apụtara unu na Ugwumba TV ebetike ndị Igbo Ugwumba onye m nke m kara aka otu nwambọ ndị be anyị otu aka ọ dị